Enwere a very big mistake unu na-eme na this Facebook and obido owuwe ọfụla ife na-afịọzị kịta bụ onye alụsị ya gbuelu mmadụ ha ebupụta ya na Facebook welie na-eme show na Facebook na alụsị ike egburu mmadụ ife abụrọkwanụ nkụ ka a na-ebugheri ife a na-ebugheri ha abụrọkwa nkụ ọkwa human being like you and I ọkwa mmadụ dịka gị mmadụ dịka m ọ bụrọkwa nkụ ka a na-ebugheri ụwa na-awa ọchịkwa ihe ụwa na-afụ ihe a alụsị gị ahụ na-egbu ndị mmadụ na-eme ife niile ahụ ọ na-eme may not be happy with you ọ sịrọ gị ya gbuo mmadụ gị mee ya advertise. Ọhaneze ndị Igbo ekene m n'ụbọchị nke taata biko na ka isi anụ ọnụ ya sị m na-adịlụ nwoke ma na-adịlụ nwaanyị mma biko na o nwere nwanne ya nwoke na-emekwanụ omenala ọ sị ka o tie ọnụ n'anya bụ ihe na-eme na Okija. O nwere ihe okwu ụtọ mụtọ na vidiyo anwa na ihe iji wee tụlụ onye ọzọ ka ya ejikwa wee tụele gị onu okwu wee bụrụ na ị na-amele ihe ndị anụnwa na-eme na Okija ọ sị ka o tinye bụ meseji ka ọ bụkwa yes n'okwuli ya direct n'ihe anụnwa ndị anụnwa na-eme na Okija ọ ya gbapụta ibulu ozu mmadụ a na-eme advert na online ibulu ozu mmadụ eme advert ibulu ozu mmadụ eme advert n'ofu mbọsị akwa n'ozu nke gị ka a ga-eji wee menya bụ advert. There are two different things there na ọ nwe ihe bụ na mmadụ bịara alụsị gbuo onye ahụ amaghị esi na alụsị gburu onye na nke bụzi na every time niile asịza na alụsị gburu mmadụ a na-ebute na alụsị a na-ebute n'okwu alụsị na ọ nwere ihe a ya emefu na ndị nwe ozu niile ozu ha but they should come and appease the gods ka amakwa ya esi na nọọ ihe alụsị igbo that he is not in support of mmadụ iji mmadụ ibi egwu kwechiri na ọda akwụo. That is a different ball game altogether. Mana nke bụzi na ọgbọ ọbụla a na-ebute ozu mmadụ mgbe ọbụla eji ozu mmadụ eme advert ka ya sị na ọgala ka a na-ele o wee na-ajụ na-asị iwere ozu mmadụ mechaa advert nwanna a ejikwa ozu nke gị wee mee advert ma o seti ya biko na eziokwu kwụ ọtọ nwanna ya nwoke kwuo regarding ajụ ihe anụnwa ha na-eme na Okija ile necha ya aya na chiata azụ ọzọ. Ekenekwa m unu ụtụtụ ọma ehihie ọma uhuruchi ọma ebe na ebe isi na enena m ọmụwa bụ ọwa nje dị asọ eze alụsị akpụta akpụ. Ọtụtụ ndị otu anyị ndị na-agụ alụsị ọtụtụ ndị otu anyị ndị nwere alụsị enwere very big mistake unu na-eme na this Facebook and obido owuwe ọfụla ife na-afịọzị kịta bụ onye alụsị ya gbuelu mmadụ ha ebupụta ya na Facebook welie na-eme show na Facebook na alụsị ike egburu mmadụ ife abụrọkwanụ nkụ ka a na-ebugheri ife a na-ebugheri ha abụrọkwa nkụ ọkwa human being like you and I ọkwa mmadụ dịka gị mmadụ dịka m ọ bụrọkwa nkụ ka a na-ebugheri ụwa na-awa ọchịkwa ihe ụwa na-afụ ihe a alụsị gị ahụ na-egbu ndị mmadụ na-eme ife niile ahụ ọ na-eme may not be happy with you ọ sịrọ gị ya gbuo mmadụ gị mee ya advertise. Alụsị ya may not be happy ọ na-abịa atụwa inu akịrịka nkata onye tara anụ ya amarịrị ya bụ na okwu a na-ekwu ndị o metụtara maala onwefa ofu onye na-eme kọmedi na-abụ okwu bụ ọsị na onye o mere amarala. Alụsị gị gbue mmadụ ị nwere any business imebe advert na Facebook. Ị nwere ike na mmadụ kpaliri gị kpalie alụsị gị ịtụ onye ahụ je gwa alụsị ahụ na mmadụ kpaliri gị tụọ onye ahụ wee alụsị ahụ wee jide onye ebutelu gị. Yes, ị ga-post nwe na Facebook to teach others a lesson. Mana nke bụ na atụ mmadụ na alụsị gị
ogbuo onye ahụ iburu ya pụta na Facebook echi another one ibupụtakwa ya na ihe ị na-eme na Facebook every time bụ na-alụsị gị na-egbu mmadụ na-alụsị gị na-egbu mmadụ na-alụsị gị na-egbu mmadụ. People are watching. Ụwa na-enene gị. Mbọsị iko gị ya eju alụsị gị ya agbakọta gị azụ maka na onwere mgbe o ji dunye gị were ozu mmadụ mebe advert. Mgbe ụfọdụ adọkpụrụ ozu mmadụ na anị dọrọ ya ka ya sị n'ọnkụ. Onwere mgbe alụsị ji zie gị were ozu mmadụ mebele ya advert na Facebook. Inwe ntị nụrụ, inwero ntị jisi ike. Ụkpa na okpoko gburu ọkwa ntị chiri ya. Gị bụ onye akpọrọ oku agwasịkwana m ndị alụsị ndị na-agụ alụsị. Gị bụ onye akpọrọ oku na alụsị enyere akwụkwọ na-akpọ gị na alụsị kaba ahụ ji ezu oku. Ife eji ekpe mmadụ na alụsị bụ for peace to reign. Ọ bụla akpọ ekpe gị na alụsị rute ebe ahụ nwụrụ mba. Ife eji ekpe na alụsị bụ for peace to reign. Ife a na-eji akpa ebe a peace. Ekpesie nya bụ ikpe kpasị anya onye ikpe mara agwa ya na ikpe amana gị na ife ihe emelụ nwanne gị onye ọbụla ejebe elu onwe ya nwere onye ya anwụ nwere onye ya aya arụ ikweta na ihe ọ bụkwa na ị gaghị eme nwunye si ha lekwa ka o si dele na ị gaghị eme nwunye na ị gaghị eme nwunye na otu ihe esi wee mee ọ bụla ife akpara akpa n'elu alụsị ekwu ekwuru nwa iyi you go home peace adịla ụnụ onye adịrị onye adịrị. Mana ije gbaba ntị na alụsị adị egbu mmadụ alụsị egbuo gị ifu na ọ na-eme n'eziokwu ifu na ọ na-egbu mmadụ n'eziokwu. Alụsị igbube mmadụ bido n'oge gboo ọ kwụsịbere igbu mmadụ na ọ gaghị akwụsị. Afọ ya bụ alụ kwụsị ịma alụ ọ gwa gị n'imele alụ. Mana anyị bụ ndị bụ ofu alụsị anyị bụ ndị na-agọdọ alụsị ka ifie ịsa n'anya. N'oge gboo ndị nna anyị ha ejila ozu eme advert. Ejila ozu onye alụsị gburu eme advert. Ọ bụla anyị ya ebidie iwere ozu mmadụ na-eme advert. One day a ya eji ozu gị wee mee advert. Ekwusịkwana m inwe ntị. Ekene m nwoke kene nwaanyị na-asị na adịla Igbo niile mma biko ka isi na-enecha vidiyo anụ asị m metụla aka na share button gị metụla aka na share button gị egbela notification gị solukwa na-enweta notification na YouTube anụnwa biko kwa na follow anyị na Facebook maka ana m ekwu ya mgbe na-asị na onwe ihe m etinye ebe a maghị etinye nwe na Facebook nwekwana ihe m etinye na Facebook nwa ama ntinye ebe a mgbe na-asị biko na ọ adịla Igbo niile mma ka isi enene anyị na-akwụ na-akwadokwa na anyị a na-asị na ihu ọma akpọ nwoke kpọọ nwaanyị nke kachasị mkpa biko subscribe ọla anyị na channel anyị drop anyị kọmentị gị na comment section anyị na-agụ ya na na-afụkwa n'ihe unu na-ekwukwa nwekwa n'ebe anyị na-edili ime adjustment anyị emekwa na adjustment na mmadụ ka anyị bụ anyị na-asị na Igbo niile bụkwa n'ofu ka anyị nwee m mgbe ọzọ.